the governors. You still have only one opportunity from now till October. Get ready to dance. The drum sets they have prepared for you people. People say that you people are used to die. People cannot die. Nothing go harm una. Something dey on our back. Governors no level. Nothing dey on our back. The people of the freedom fighter of Biafra. God will strengthen you all. Especially Gento the Yahoo, Butuzo, Eje Makeup. Biafra will have find and Biafra must exist. We are Biafra freedom fighters, Biafran soldiers. I have come to say no bunker stop us. Ndị Biafra udo dịrị unu. Chai, ka ngụtụrụ unu obere egwu. Chai, enwekwa m olu mara mma o. Ọgwụsiwo nuo na Nigeria o. Turkey ewerele Nigeria were ta o. Ndị tui group he werele Nigeria chia o. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Gist TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone, your location, and wherever you're watching us from. Today being 23rd of April 2026, we, the team of Magnetic Gist TV, is bringing this news live and direct to you. Biafrans, no be small thing, no. The Biafran Liberation Commander, Sino More, has issued a straight warning to the governors of the Southeast, even to Obi Kubana and the rest of all the city boys. He said that time are coming that they will visit them. He also issued a warning to the Southeast governors, telling them that they have time from now to October to repent in what they are doing against Mazen Nandekalu and against Biafrans in general, that they should not think that immunity covers them, that when time comes, that they are going to hear from them. Anything that flies up will surely comes down. You don't need to think it twice. Your generation to generation will not suffer. You are not God. God can change anything in a second. Your riches is not by your strength or by your power or by what your connection may bring you to. It's by His grace. Do not abuse people that not abuse you. If you think that you are not getting everything, let me tell you, Obi Kubana, you are still a learner. A life comes for a second, and a life goes for a second. You see, governments, they are all confused. The people you put your hope, they are all confused. All they are thinking is that there are mistakes they have made, how to correct it back, but it has to be too late. Nothing is good, nothing is well with them again. This is what I have to tell you. You see, our brother Mazen Nandekalu have bring everything end of all those things. The Biafra is the people trading all over the world now. And the freedom is at hand. Biafra freedom has already come. People should not think that running from back to pole, from Nigeria to Nigeria can save you people. Even the abroad, you people think that you will run to. It cannot save you. A land of honey always be a land of honey. The Biafras are full of joys, diamond and gold. Let me tell the governors. You people should change before it will be too late. You still have only one opportunity from now till October. From now till October, people still have opportunity to change. If people refuse,
Get ready to dance. The drum set they have prepared for you people. People say that people are not used to die. People cannot die. Nothing go harm una. Something dey on our back. Governors no level. Nothing dey on our back. And because the boys never draw on a map, men never draw on a map. If they draw on a map, now no say nothing dey on our back. No level. Obi Kubana, Obina. Amend your way now. Hope say they hear me, ba? Amend your ways. I don't know you. I don't even know you before. I don't even want to know you. Likewise, the governors of the Easterners. Apart from the governor of Abia State. Apart from the governor of Abia State. Only that one know wetin they do. Only that one get brain. Only that one get the feelings of human. You people have been saying things about Nnamdi Kanu. I keep saying it. All those prophets that come to say Nnamdi Kanu will die, Nnamdi Kanu will do this, Nnamdi Kanu that will do that, will do this. Where are they today? You see, a covenant child will always be a covenant child. When God say this is my own, now my own it be, nobody will fit touch her. The king of the jungle, of a lion who belongs to a jungle, who owns a jungle, they no born any fucking animal to go there to harm. There are angels surrendering a man who God called my own. Let us keep watching. 2027 March. Let's see how it will be. People of Biafra, keep rejoicing. We are not wicked, neither we are bad. But people think we are bad. People make people to become bad. If you are a Nigerian soldier, an Igbo man, a Nigerian soldier, your time, this is time for you to remember your home. This is time for you to fight for your people. This is time for you to fight for the freedom of your people. Remember, nothing lasts forever. I keep saying it. Nothing lasts forever. Biafra is not one man job. It's not one tree that can make a forest. It's a many people. It's a multitude people. Let me put it like that. It's a multiple people. It's a quality people, not quantity. So, the people of Biafra, the only thing I will tell you all, keep praying. Wherever you are around this Nigeria, always remember your home to build it up. The time will come, you will run to your home. Someone else has been taking it. All those people, governors, all those vigilantes they are using to kill people, the time will come, they will run away. And there's no way to be hide. They can only run, they cannot hide. The people of the freedom fighter of Biafra, God will strengthen you all. Especially Gento the Yahoo, Butuzo, Eje Makeup, and all those that are supporting Biafrans.
I promise you people one thing, that angels of cherub and seraph will always be with you people. No one on earth can take your life. This is my promise. The spirit will always be there for you. Let us watch March 2027 that is about to come. Our victory has come. Do not listen to all those idiots, especially Udele. All those people that are used to wear IPOB cap, DOS cap, and begin to condemn Nnamdi Kanu of Biafra. They are hungry. They are looking for people who will sponsor them or people who will dash them money. They don't have work. They have put their hand for many businesses, no work. So they are looking for government that will support them and give them money. That's why I see they're coming to social media. Biafrans, now you see that Said has also called on Ijele, telling Ijele that he has no job, that the only thing he's doing is fighting Mazen Nnamdi Kanu and fighting IPOB, that apart from this, there is nothing else that he is doing, that he should go and look for job. No be small thing, no. Man, you don't get what. Now why they grand down useless interview up and down? They mention Nnamdi Kanu, they mention IPOB, they say now them be your problem, now they put you for the kind condition where you did today. I mean, now they give you anything. And I go punish you. You thought say now you plan to go carry Nnamdi Kanu for where they go cash out for Canada. Say now you drop his location. You will be madman. You will claim say you dey find way to buy Nnamdi Kanu. Then you know where you dey, why no go kill am? If not be say you are a very stupid man. And now Ogun go kill you in that place where you dey. As Auto Ogunbo claim say na him drop Nnamdi Kanu location, you say you don't come again say na you say drop Nnamdi Kanu location. 12 na bastard man una be. And na God go punish you 12 na. You know Ijele, you know the reason why you dey always attack IPOB? Yes. Because you and I know say these people when they claim say they be terrorists, they don't be terrorists. Now you be the main terrorist because you work for Buhari. We know your story. The very same thing you compare say the same way you go kill so you can't lie say you deny am. Okay, you don't deny anything. You dey hear me? You don't deny anything. Maybe the money wey they will offer you no big enough, I be that kind of thing. But they no point you maybe they like to say you decline. I mean you decline. That lie carry am comot for our body. You dey hear me? So now you dey talk about IPOB say this thing. You which work you dey do before immediately? No be human trafficking you dey do. Ogun na go kill you there. Abi you say no know your story. Jenny. No be human trafficking you dey do. We know the story now. You know be say they attack IPOB based on say black say na dem block your way. They stop you from doing that illegal business. They deport you, come back from Italy, come put that for your head, say no. Now the matter you go the reason. You go reason the matter to you back. It don't go better for you. This Biafran Liberation Army guy here is saying that nothing will stop them from existing, that no matter what the government is doing, that no matter what Udene and his team is doing, that they must surely stand on their ground and defend the Biafran land. Our foreign heroes, those that have fought because of Biafra, when they are selling bells, they never forget in Biafran land. We will live long and never to forget the freedom, the fights, how we do all things. Today I'm wishing all my brothers and sisters, my men on skates, my colleagues, all you lovers of Biafra, I love you all. I love you all. Gentle the applause. Onye oziokwu, eke na-ekwu eziokwu, eke na-eme dị ama ebe ọ nọ masị ya na mbe o ji masị ya. Special regard to Okigwe, special regard to Owerri, special regard to other states in Biafran land. I love you all. Gentle the applause. Igwe Butozo, Panugwai. Hey, our able commander. We are so happy for you being Nnamdi Kanu. We so much love you. Your
boys are still at work. We are still active. We are not afraid of our enemies. This is Bravo Sierra Romeo. Hey, Rapid talking to you. I love you all. I love you all. Our selling days, our sufferness, we've never been in vain. Gentle, you have tried enough in Imo State. Hello people, the people, also Hitawa, also man, also Poto, Ndoma Jemba, Federal, Palampa, Wekukwa, Iwe Batogia, Inokiwe, Epepu Muchuku, and some other brokers members that talks about good things about Biafra. I so much love you people. May you people selling this, may all the things you people done in Biafran land, to protect us, how you people have been protecting Biafran land, protecting our mothers and our fathers. You people are so good to us. After Satan done, after what Nigeria government do to us, after their wara after gentle brokers, what then do? Then came to us, but they couldn't do anything. We are still active. We are still at work. Then think that we don't know what we are doing. After grading all the road and everywhere, then think that we don't know what we are doing. Me personal, Bravo Sierra Romeo, Rapid, Biafran Repression Army, Rapid. I can never forget how I suffered. And I will never get back in this journey, because I have come to say Biafra is my willing, and Biafra I fight for. I will never go back or talk any bad thing concerning this country called Biafra nation. There can never be 2 or 3 countries, and they will say that it can't be possible in this country. In this our country. We have more than 5 or 6 countries in this country. Of course, you people should go and check out and look at it. How can we be in one country? Only one country? It's not good. Biafra we have found, and Biafra must exist. We are Biafra freedom fighters, Biafran soldiers. I have come to say no broadcaster for us for selling. Thank you from wherever you are watching me from. This woman here sang a song for Nigeria. According to her, she said that Turkey is coming to establish their military base in Nigeria, that Nigeria is finished already. Yes, so listen to her and hear what she said. We are still calling upon you to come to our rescue, to help us recognize Biafra. And this is also to give you the latest information that Turkey is establishing their military base in Nigeria. And you know what that means. That they are, you know what Turkey represents. And they are there to support Nigeria, to exterminate Christians and to Islamize Nigeria. Please come to our rescue and help us divide Nigeria so that we will be free from these Islamic terrorists. Thank you and God bless you. We are still believing God that God will touch your heart to come to our rescue. Thank you and God bless you. Ụmụ Igbo m jiri m ọnụ, ndị Biafra udo dịrị unu. Chai, ka m gụtụrụ unu obere egwu. Chai, enwekwa m olu mara mma o. Ọgwụsiwo nuo na Nigeria o. Turkey ewerele Nigeria were ta o. Ndị tui grupu ha ewerele Nigeria chia o. Unu ahụla aka Turkey shila abịa o. Ha na-abịakwa n'imepe bezi ha Nigeria o. Ụmụ Biafra biko kelee Chukwu okike o. Jehova biko bịa zọwa ụmụ Biafra o. Ọgwụsiwo Nigeria agwụla o. Nigeria agwụla o. Ekpere ụmụ Biafra la bịala mmezu o. Ndị Turkey ewerele Nigeria were ta o. Mgbe Nnamdi na-agwa unu Nigeria wutere kọntrị o. Unu niile na-ete ya ikwulile o. Unu ejilara anya unu were hụ otu o si wee gaa o. Ndị Turkey ewerele Nigeria were ta o. Udo dịrị unu.
Biafrans, it looks like Nneka Oloroshimezie. It looks like she has a very good and a nice message this time around to deliver to Biafrans. Just listen to her and hear what she said. Igbo niile ọkachasị ndị na-akwado m n'agbanyeghị blackmail a na-ebu n'aha m na asị na m na-akparị Maazị Nnamdi Kanu. Biko tupu m ekwuo ihe achọrọ m ịyọ onye Igbo ọbụla arịrịọ ọkachasị ndị nọ na diaspora. Ọ bụrụ na ịwụbụ a member of IPOB, gara a na-eme mmezi ego obi na-alụ gị mmiri. Ya wụrụkwa na ị gara agbapaga n'ọtọ pilot dị ụtọ na Maazị Nnamdi Kanu kwuru. Ya wụrụ na ibu n'uche ka enweta Biafra, mwa mana a ga-enweta ya. Ọnwụ na anyị niile jikọ aka ọnụ wuru ofu olu wuru otu obi. Biko si ebe ahụ pụọ ga-abanye na IPOB. IPOB wuo otu Maazị Nnamdi Kanu na ndị otu ya hiwere. And ha enwere ngwa gosiri na ha ga-enweta ya. Mgbe na-akpọku ndị be anyị niile nọ na diaspora, ama m otu ndị Igbo anyị si eme ịkpọ ọnụma ndị ara ya ha ịkpọ ọnụma anyị mebichie ezigbote ihe anyị na-ebi odo. M ga-akọrọ na akụkọ ofu onye ofe mmanụ me na ya na-eme biznes kọrọ m. Enwe ihe anyị na ndị be ha na-eme, ndị be ha kwuo ya taa ha kwuo nu echi. So m kpọ ọnụma sị na m a na-emezi dị ga ya akpọ m sị m nọdụ ala m nọdụ ọsị m ka ya gwa m secret ndị be ha ji emeri ndị be anyị n'ọyị kpọ ọnụma. Na ndị Igbo ga-ebido ezigbo ihe ofu ihe ghara ma onye ọbụla kpọ ọnụma. Ihe m na-achọ ịgwa ụnụ wụ na ụnụ ọbata bụrụ IPOB na ụnụ mechaa protest mee noise enye ya ụnụ. No, challenges a ga-abịa. Ọwụ otu your ability manage these challenges kwụrụ n'ụkwụ ụnụ. Ọ ya mere ụnụ dogbuo ya gosi na ụnụ minere ihe ụnụ na-eme. Mana ọ bụrụ na ụmụ ihe ndị a na-eme na mebi anyị ma na-eriela ego, yes. Gọọmenti ndị Amerịka ahụ na-akwụ tax na-eri ego ụnụ na-akpọbeghị ọnụma. Nigerian gọọmenti gịnị ka ha ji tax anyị na-akwụ eri? Politicians na-eri ego anyị na-akpọbeghị ọnụma. Ọ bụrụzie nke awụ nke ụnụ. Ọwụ na enwere otu esi mismanage fund ya lọlụ ụnụ obi mmiri. Continue ụnụ na-epushi. Maka na ihe ụnụ na-eme ugbu a ụnụ na-achọ ịbaga phase 2 of this struggle. Ọwụ na-abaga na phase 2 emekele a lot of impact. Biko ọwụ na enwere ndị agbapụsị dị otu iwe na ọnụma ihe na-eme, biko chiata n'azụ ka m wee kọwara ụnụ na ndị niile ahọpụtachi ụgba ndị 100 men a na-ebu blackmail against the DOS na ihe eji wee jide Maazị Nnamdi Kanu in the first place nwoke egwu IPOB. So onye ọbụla nọ na-eme promote the division nọ na IPOB, which is ọ ya ka m pụtara ugbu a. So Maazị Nnamdi Kanu mezie this division. Ndị niile ahụ gawo emezie the division ya benefit ha ha wụdị mmakpuchi na social media sị na ma akpara Maazị Nnamdi Kanu mmadụ dịka Metusela. Nya ihe Metusela kwuru maka Maazị Nnamdi Kanu nkwuo ya half ọ bọmbụ ụnụ ga-abịa atụ n'ụlọ. Mana ọ dịs Metusela wụ onye na-ebu campaign. Any man ị hụrụ ọ nọrọ ebe a ya awụfe ebe a. Ọ ndị na-achụ ego na ihe m chọpụtara ugbu a na-awụ enwere another round of ego a chọrọ ibupụta. Ha ashize from the DOS, of course, na-agaghị ekwenata the money. Wụfee to 100 men na-ebuti campaign. This man a na-akpọ Metusela wụ ya na-aga. Enwere one lady asọ ga-akpọta from Canada. Ya mee live. Ha na-aba. M ji kparịa Maazị Nnamdi Kanu. Elekwana mkparị Maazị Nnamdi Kanu. Na-asị Maazị Nnamdi Kanu. Ele otu isi wee nọrọ na nga. IPOB nọrọ nwụ. Gị kirieta Simon ịkpagbusi ndị mmadụ n'ụlọ. Mgbe o siri ike gị sị na isi ya Jos kwuo okwu. Na echekwala ya ekwuwere okwu ya ajụ akụnye ọkụ nke a lese na nke ahụ mistake gị nọrọkwa dị a na kirieta 100 men na abịazie na social media naanị ndị otu gị kwesịrị dị na work together na-alụzi ọgụ na social media and then emego abandon the struggle ma abandon sọsọ ndị mma na-agbalị kalịka maka the struggle na-awụ na-epuchi the struggle wụ ndị IPOB na ndị IPOB na-epuchi the struggle ekirieta 100 men kirieta Simon Ekpa anwụ ha ọgụ. These three groups are not claim one per man as their leadership. Okwu another wee sị Maazị Nnamdi Kanu na okwu n'ụka niile awụsọ ọsọ ngị ga-akụnye nwoke ha sọwụ mkparị den lezie onye sị na mụ abụla ọlọ Nneka Chimezie na-akparị Maazị Nnamdi Kanu. The same thing m kwukwe na Maazị Nnamdi Kanu agaghị anọ na nga na-achị okwuola ekwuo wọs ngwa Igbo bụ Igbo ụnụ ga-echa this man a na-akpọ Metusela n'ihe o kwuru ụnụ ga-echa ya ụnụ akpọzie rizọtụ ụnụ echekizie ma mi na Metusela ele onye kparị Maazị Nnamdi Kanu. Then ụna jụọ Metusela ele ihe ọ na-agbagharị oshi from DOS ya wụfete from 100 men. This Metusela Maazị Nnamdi Kanu nyere ya suspension ya nọcha suspension akpọbatakwa ya mgbe ọ bịacha maka ịnụgodo ihe o kwuru mara na onye a na-adịdị mma ịnọdụ n'otu a in the first place. Then ya emekwe mistake ndị DOS enye suspension ya wụ
ndị niile enyere suspension na awụ ndị si na Maazị Nnamdi Kanu ụbaga ha na DOS ndị ajụ m wee na-agwa Maazị Nnamdi Kanu na ikwesịrị n'ịdị na-etigezi ọkụ n'otu imere establish ha Abraham na-akụ mgbamgba ngwa ndị Igbo wee na-aka ụnụ kpọọ nụ resort ma me na Metusela onye kparịrị Maazị Nnamdi Kanu ngwa gị Come and force me now. You have to travel to every members of IPOB to their house with a gun at the gunpoint. Maazị Nnamdi Kanu ka ọ na-agwa okwu a. So the finance of the family, that is the family of Kanu Dakano. Do we know the family? That's why it's known. Second, the third one, the first one, I cancel the cancel. Only ever will say, don't fire anybody that will talk to DOS. Every guy cancel the one. Now let us do the second one. All sacked national coordinators appointed by Maazị Nnamdi Kanu himself must be reinstated and with immediate effect. I shall have a state here. Don't be here with it. I June that's good. Metusela. All sacked national coordinators appointed by Maazị Nnamdi Kanu himself must be reinstated with immediate effect. Now, ihe a na Metusela condemn Maazị Nnamdi Kanu kwuru ka ọ bụzi n'isi ugbu a na-ekwusi na DOS edisobele Maazị Nnamdi Kanu. Unu ọhụrụ ndị ga-elidu the Biafra, unu ọhụrụ ndị ga-elidu unu DOS. Ụdị onye a na-achị otu agwa Maazị Nnamdi Kanu okwu inyezie ya DOS leadership ọ ga-asak Maazị Nnamdi Kanu asak. Mana dis Chika Nworu na Chinasa Nworu na Chike Dozema ha na-akpọ n'ọnụ apụtabedo before raise their voice. Mana le onye na-enwe na simple because na m sisi Maazị Nnamdi Kanu mezie ọgụ a na-alụ IPOB Avid Lahan autopilot na 100 men shigi n'aka aka na 1 man ahụbeghị m ebe mmadụ na-emechi otu were aka ya create kwa parallel group na-enye ha na-alụzi ọgụ nsọ Maazị Nnamdi Kanu na ihe niile awụ n'aka nke oshi gị mezie ihe niile ọ na-eche onye like agị too much a ga-join IPOB. All this Metusela wonye bịa n'isi the same Metusela kwukwe the same thing na Maazị Nnamdi Kanu aga nọ na nga na-asị ka akpọbata ndị asakịrị the same Metusela ugbu a na-abụ the campaign ka unu na-anụkwa onye sị akparị Maazị Nnamdi Kanu. Anyị ụmụaka we are zombie. Ọ nọ na ọkwa Metusela na-ekwu okwu a akwa ihe ọsa ha dị Maazị Nnamdi Kanu onye respect Maazị Nnamdi Kanu sa ha dị Maazị Nnamdi Kanu dị ma na ahụ na-adị mana simple because na m sisi Maazị Nnamdi Kanu ngị mezie ọgụ nọ na ihe ahụ chiki n'aka na-apụta ya wụọ mkparị na-egekwe na Metusela ntị. All SNAC national coordinators appointed by Maazị Nnamdi Kanu himself must be reinstated with immediate effect. Ya be jira kati ha. Ya news from TSS and all not really state. Because they know they are not human being. Now, the number 4, no national coordinator is removed without clearance from him. So I saw you sabotage the struggle. I got no kick from him before I try the person. Head of US should immediately announce the new appointment of German coordinator. See, you have no excuse from DSS. Onye so respect wa Maazị Nnamdi Kanu. Italy coordinator should not be tampered with. Yeah, you have no excuse. We take responsibility. We must continue, brother. Now, no account should be opened in South Africa, US, France, or anywhere, including Italy. If I were US, you see all these things right here, I would do it. You see this thing written here? All these things will something to guide me. But has no account should be opened in South Africa, South Africa. Oh, no, yeah? Now one has no account should be open. You have last year disobey Maazị Nnamdi Kanu. Also, I know I won ye. But I don't want na ibu campaign. Na no neck at you may say. Ne promote to Maazị Nnamdi Kanu. I am not a blind follower. I will not be a blind follower. Thank you, Biafrans. Thank you, everyone watching this video. Remember to subscribe with us, Magnetic Gist TV, for we remain the best. Let us interact in our comment section. Let us share this video as well. We all love you. Bye.